Udibalugo Anya Mwachamago Anya Putago Ife Bebego Imamoniwu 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 Looking at Papa Whatever one more season. One more season. Now we there here. Now we there here. It's a couple of bullies, now we there here. Messi to see the weekend, now we there here. If you go to come for I need you, but they not love for man. You know got no choice. If you go to pocket, I need you, but they belly. Security confirm, the man who do not know, the man I mess with the dog, and he can't find it, the man I didn't dead, and I'm not mad. I hope you want to make you go. I'm not going to worry, I'm going to tell her, I'm done one day, what you done one day, one I yes, one baby, over more season. You wanna one more season. Full option, no double silencer. If I am double no double condenser. If I need to go no pick and do a monster. I can't go in tower, who they win me some. Dinko. The whole of them no shirike. Dama, no. And I'm not one if and I'm a sipanundo. Opa Pagonego, men on a men a bundle. Fabia Kizwaku, Fana Mena Cash, the Fadu Check. If you want to come for I need you, I got to in my love for my no choice. If you want to talk, I need you, I got to in the letter. Security confirm, the man who do not know, the man I mess with, but you can find it, the man I'm dead, and I'm a member. I hope you want to make it. I'm not seeing no black woman. I can't put your money, boy. That's a more. I just not doing buying unity. You got to buy it. I want unity. And that was that I buy unity.
wee na-ekwu okwu na ọ nwere ebe ndị mmadụ na-akwụ dalachala aja na-atụ ụtọ na-eme otu a bụ nke nna ọ bụrụ dala ka anyị bụ wee bịaba o nwere adụnụ nwaanyị anyị bụ dị anyị mma anyị wee sị na anyị ga-abịa anyị bịa anyị n'ụlọ kpaa ọdụkwu ụlọ mmanụ ga-ebi anyị na-ebi anyị anyị biri ya n'aba afọ ahụ ebele tukwu ọ bata ka anyị ji wee bịa tata daalụ ihe taa ka anyị ji wee na-azụ unu na anyị bịa bụ unu ndị anyị nọ be ha bụ ndị Enugu Ukwu mbọsị anyị fọndị anyị n'obi na Naịjirịa biko ndị nọpụta bụ mmadụ n'ọbụla ha chọrọ biko enwere one impression m chọrọ ịkọrekt ebe a biko ọ na-abụ most of the time ana m ekwu otu ụgbọ mbụdị ọ na-abụ onye na-ejikecha okeshọn ebi okeshọn ma ọ na-abịa yori ka agbamakwụkwọ onye na-abịa eji wọlet ode ejikwa ibe dị nne na-ekowa akpa ọnwa ọgbọbịa ka ejike na-aja afịa ahụ ọgbọbịa na-abịa okeshọn nwere ihe ọbụla m na-ejike o meghara ọsọsọ kpamkpamkpam oji nwere were wọlet ma bọs ya si na mkpa ahụ na-aga and ime anya na wọlet nwa ọgbọbịa ji enwere ihe bụrụ ugwu na-adị ha na-abụrụ ịya bụ ha gaji bụ white ya ha bụ na mba ọdụ Michael Nzegu onye beke ahụ onye Anam dịka gị na onye na-anụ nwaanyị bụ ọgọ m nwoke so ya sị ka m bịa n'ele ebe anyị nọ bụ Enugu Ukwu so mana Ọnịcha ka anyị na-ana na ka anyị bịara nke anyị fụrụ dị mma dịka ọ na-abanye n'ụwa Enugu ka ekele ndụmọdụ na-adị ata ihe dị n'ọrụ di na nwunye bụ enebe anyị alụ onwere onye na-emetasị nwoke eme nwaanyị eme ọ dị mma it takes two to work together ọ bụrụ ya ọnụ di na nwunye bụ ndidi iwe ndidi ilu ebe na-eje ihe eturu gị afọ m bụ Lampoda na-emesi ihe ike na Ọnịcha anyị na-asị gị na ọ ga-adịrị gị mma ọ ga-ete aka abịakwa na nke gị ọ bụrụ ikupụta nwa bụrụ imepe unu abịa nọnyere gị ka onye na-eme ihe ka onye ọ bụtọ ihu ka ihe na-agwụkwa ya kedu ihe na-agụ ya imego nke ya bata ka ọfụ ka o si adị ka ị na-akpọ nwunye ọfụrụ anyị na-asị n'ezi anya ife na-aga n'ihu ya na ndị mmadụ na-abata n'abụ anyị na-asụ m daalụ ọdịkwu na anọ na grup ka amara unu mma anyị bụ ndị 22 of the street onye alụ ofu onye anyị ya dị
ọ dịka unu ya adịla mma njiwe anyị chadị na mma ya ada anyị wụ ya adị ife na-eme eme na ihe na ya ada anyị dị mma ozugbo o nwere ife chukwu jikarị na ya ada anyị ya ka ị na-akwụkwọ na dịka a na-agba nkwụ tata ekpele m ka m na-ekpe agụkwara m bere onye ọbụla sibe m akpapụ ọ na ụlọ ya ka ọ na-akwada ama onye ọbụla m na-eje dị ụlọ elu ka m na-eje onye ka m ji bịa ebe a taa
Thank you.
Thank you.
Thank you.